Biko, Chineke anyị. Ya na ihe na-eche onwe anyị ya na-echọpụtara mgbe ọbụla anyị nọrọ ụra n'abalị, before ọ gaghị ụra, ya bụ edochicha bed, bed ga-aba ụra, ya na-edochicha bed ọfụma, ya ụra. Ya nwere isi dosa na pillow dina. O nwere ike oyi na-atụ ebili na-ata oyi na-atụ, ga-eji nwayọọ rahụ ụra express. Gị eteta ụra nke mmadụ, gaa na pillow gị anụziri idozi na before. The sheet on the bed atụkwasara. Mgbe ụfọdụ ahụ na-egosi gị, mgbe ụfọdụ ebe ọrụ obi iji ụkwụ akwa n'ike abalị. Ọ na-egosi m n'obi iji onwe anya sị, ọ gịnị na-eme n'abalị ahụ? Gịnị mere o ji dị otu a n'abalị ahụ? Ebe ka ebe onye ji obodo n'abalị? Onye kụziri olu? Ọ edozi olu dị ka ọbara ụra? Mana ihe ndị a niile kwụsị ndị na-eme oge anyị na-abalị. Iji gwa gị na ọ bụ na ọnwụ bịara, ịmakwa oge otu na ịma otu esi ekpuchi, a na-ekpuchi ekpuchi. Ya ọgwụgwụ bịara, ọgwa bịara. E nwere otu akwụkwọ kọrọ anyị otu mgbe ọ gbasara otu nsogbu mmadụ. Na ọ na-awụ ọnwụ bịa n'ụlọ gị, ọnwụ bịa n'ụlọ uche gị, ewere list ya bịa, asị rụọ ọtọ gị. Mgbe akwadobe n'abalị taa, abụla m ọrụ na gị ga-eso n'abalị taa. Onye ahụ abịa kwado, jee gote mmanya, sie nri, ịnọ ọkụ elu, na richara alakpọ n'abalị. Na alabasị n'abalị, ndị mmadụ asị onye ahụ anwụọla, ndị mmadụ ebewe akwa, ekele ndị asị onye ahụ. N'otu a ka o si mmadụ n'obi. So ịrụ one day, ọkwa ya bụ otu okorobịa. Ọ chọsọrọ lụọ nwaanyị ọhụrụ na nwunye ya ka ji ike ọhụrụ nwa nwa mbụ ya n'izizi ya. Ọ masị ya, ngwa, kwado oge ọnwụ gị ruru. Mụ na gị so na n'abalị. This young man adaala na ya ya biko. Si ya biko, ya gbaghara ya. Na afọ ya ya jiri anya ya na-abụ nwa nwa ya mbụ n'izizi ya. Ọnwụ ajụ. Mgbe ọ bụ na onye nkụzi biko na ọnwụ anaghị eji ihe ọ na-ekwu ihe ọ na-ekwu. That's okay, no problem. He accepted to die. Onye nwunye ego, nwunye ya eje gotecha ihe n'ahịa, ya siri ọnwụ. Ọnwụ ericha ma n'abalị ahụ gwọ mmanya dị na mgbe mmadụ na-akpọ ụra n'abalị. Ọnwụ anakpọ ụra, na-akpọ ụra ya n'abalị. Na-arahụ ụra ya, na-akpọ ụra. This man ebibie ya were aha ya kagbuo ya. Because ọnwụ ọnwụ gburu ya, kagbuo na onye nke ahụ. So this young man eje kagbuo aha ya, were sị aha ya dee as the last person. So ọnwụ ahụ bido ụra, ya chetasị ụra in the morning. Ya welite isi ya kpọọ the man, sị ya kpọọ ya bịa. Na ihe mere bụ na na ya na-akpọrọ n'abalị bịa cheburu onwe echiche. Chekwara echiche maka biko onye na-ahụ ayọrọ ya. Na ya agaghị edozi onye mbụ bụrụzi ebe anyị ga-edozi onye ikpeazụ. And onye ikpeazụ akwa same person to tell you that na ọnwụ bịa ala bịara. Mana ihe dị mkpa abụrụ otu o si nwụọ, because mụ na aga abụọ amaghị esi anyị ga-abụ. Anyị amaghị ebe anyị ga-anọ anwụ. Anyị amaghị ihe anyị ga-arịa ahụ. Anyị amaghị maka ahụ ozu anyị anya. Ma gị yikwa ya eyi. Nke a ka anyị amaghị. Ihe dị mkpa bụ ile ọnọdụ ị ga-anọ ya ahụ. Ya na nwụọ, ebe ka mkpụrụ gị ga-anọ. Gị nwụọ, mkpụrụ gị ga-ezu ike ebere. Mana ọsọ eluigwe anyị na-agba agba n'isi n'isi. Echekwala na e nwere onye gị na ya ga-eso ala mbọsị uru. And echekwala na ụfọdụ ụfọdụ n'ime anyị na-eche na onye ebe ahụ, God will understand. God is not going to understand anything. The only time God will understand you is now that you're still alive. For you to say, "I am sorry, Lord," God will understand you this time. But ịmụ ha nwesịghị ihe ọzọ na God understands. Sị nwere otu akwụkwọ kọrọ anyị iji kwanye na ọsọ eluigwe a bụ n'isi n'isi. A sị na mgbe ahụ onye nweta ihe ọma, ihe ọma gị dị very small. Ị ga-eji ụkwụ eji eluigwe. Ya bụ etu etu mma obere na-eji bicycle. Ụfọdụ ga-eji ọkada, ụfọdụ ga-eji moto, ụfọdụ ga-eji aeroplane, ụfọdụ ga-eji private jet eje. Iru one day, parish priest anwụọ. Catechist ya anwụkwa. Ọkwa catechist gị, ọkwa parish priest bụ. Oge fada nwụrụ, catechist anwụọ. Catechist ji machine, o ji ọkada na-eje eluigwe. Ebe ọ na-abịa ọkada ya na-eje na-eje na-eje, ya gbagide hụ fada, fada ji bicycle. Which means ihe ọma catechist metara n'ụwa. Ka nke Fada Patrick ya letara mma. Ya sị ya, "Fada, iji igwe?" Fada sị ya, "Mechikwa ọnụ, bishọp jikwa ụkwụ na-abịa." Na ihe Chukwu na-ele anya ịgba anyị ikpe bụ ụdị ndụ anyị biri n'ụwa. Ọkwa na ịwụ this and ịwụ that, Chukwu a na-elekwa ya anya. Ihe Chukwu na-ele anya bụ mkpụrụ obi gị ka ọ na-ele anya. Some time ago, I told you that na e nwere otu eze. Eze ahụ lụrụ ụmụ nwaanyị anọ, and ị ma na onye lụọ nwaanyị nke mbụ, ọ na-ahụ ya n'anya 100%. Gị bịa lụọ ka abụọ, ịhụnanya ahụ o nwere maka onye nke mbụ ashị awazie ya ashị, ọ ga-eruzi 100%. Bịa lụọ ka atọ, lụọ ka anọ, and ị ma na nwunye ka mbụ ahụ na-adịkarị ya ọkụ na ndị nke ọzọ. So eze hụrụ nwunye ya ka mbụ ahụ n'anya karịchaa ndị nke ọzọ. Ọ na-eji ya egwu egwu, ọ na-enye ya ihe ọbụla ọ chọrọ mgbe ọbụla ọ chọrọ ya. Mana nwunye ya nke atọ makwara mma o. Mgbe ụfọdụ ọ pụọ, ya kpọrọ nwunye ya nke atọ ahụ pụọ, jee occasion, bụrụ ebe ahụ na-egosi ndị mmadụ, "This is my wife, this is my wife," whether ma jụrụ ya ma jụrụ ya, because nwunye ya ya. One day, eze ahụ na-ayawa ya yawa ahụ, mara na ọ ga-anwụ. Oge o ji mara na ọ ga-anwụ, iji meet nwunye ya ka mbụ, nke ahụ hụrụ n'anya kacha ya, sị ya, "Hụ, kwenu ka mụ na gị soro nwụọ, so that anyị ebe ahụ anyị a-continue di na nwunye anyị." Nwunye ya sị mba o, na ya ka chọrọ ịlụ di, ime enjoy marriage, na ya ka chọrọ ime enjoy marriage, na ọ nwụọrọ onwe ya ka ya ya chizu ya mere ya. Ya eje meet nwunye ya nke atọ. Nwunye ya nke atọ sị ya, "Achọbeghị m iso gị anwụ, aka dị ya ka ị nwụọ ma alụgharịa di, so agaghị m eso gị anwụ." Ya meet nwunye ya nke abụọ, si ya, "Biko, kwenu ka mụ na gị soro nwụọ." Nwunye ya nke usoro sie gị nwụọ, onye ga-enye gị befitting burial? Na o ji na ọnwụ dị ka ya planizie burial ya, mee ka ịchọ na enyi ya befitting burial. So mgbe ọ chọrọ ije meet nwunye ya nke mbụ, nwunye ya nke mbụ asị, "Don't worry, m eso gị ebe ọ bụla ị na-eje, mụ na gị ga-eso eje ya." Anyị niile nọ ebe a nwetara ụmụ nwaanyị anọ anyị hụrụ na ndụ anyị. Nwaanyị anyị ga-anọ anyị hụrụ n'anya karịchaa bụ ọnụ ahụ anyị. Onye mere enwe ihe ntakịrị mere ga-eje chọwa ihe ị ga-eji.